Nke a bụ Uju Akụkọ na Rose 101.9 FM Aba, ime ka ọnụ ọchị waa gị. Gerenụ Uju Akụkọ. Igbo bụ Igbo, mmanụ unu enwela nwuchu. Otu a ka m si na-anabata gị n'oge Uju Akụkọ na Rose 101.9 FM na Alaba. Taa bụ Wednesday, abalị 26 n'ọnwa asaa, afọ 2023, ma bụrụ ahịa nkwọ n'ala Igbo. Na mbụ, ndị a bụ isi akụkọ ndị gbapụtara ihe. Onyeisiala Tinubu ekwuola na ọchịchị ya ga-enyefe ntọala ga-adị mma maka ụkpụrụ. Ihe ngosi mere n'ụlọ ikpe dịka DSS jiri aka ike nwụchigharịa Emefiele n'agbanyeghị na enyela iwu ka na ya n'ebe. Amaala otu onye mba China ikpe ọnwụ agbadogodere mkpịsị. Ndị ga-ewetara unu akụkọ ndị a bụ Nwada Chidimma Nmeregini nakwa m onwe m Ezinne Madu. Wụchasịa ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onyeisiala Bola Tinubu ekwuola na ọchịchị ya ga-enye ohere maka ntọala ụkpụrụ ebe ndị ọzọ iji kpalite nkwado nke ọchịchị ọhụrụ ma guzobe ihe nlereanya nye mba Afrịka ndị ọzọ ga-agbaso. O kwupụtara nke a n'isi obodo Abuja na mmemme nnukwu ụbọchị maka ndị bi na mba ndị ọzọ. Onyeisiala Tinubu onye Chief of Staff ya bụ Maazị Femi Gbajabiamila nọchiri anya ya nyere mmasị obi ike a na ọchịchị ya ga-eleba anya n'ihe ịma aka na-echere ndị Naijiria bi na mba ndị ọzọ ihu nakwa iji ụdị uchu nke ụlọọrụ kọmishọn na-ahụ gbasara ndị ala anyị bi na mba ndị ọzọ bụ NIDCOM n'aha mkpirisi, nke ga-abara ha uru ma nweta mmepe n'ala anyị. Onye isi oche nke ụlọọrụ kọmishọn ahụ bụ Doziakụ Abike Dabiri Erewa gbara ọchịchị etiti ume ka onye nkwado ma kwubie na ihiwe usoro inye ego maka ndị ala anyị bi na mba ndị ọzọ ga-abụ ọnụ ụzọ mmeghepụ maka nwunye ihe n'ala Naịjirịa. Ogbe ụlọikpe ọchịchị etiti nwe n'obodo Lagos abụrụla ebe nwere ọgbaghara nke asụchiri okwu n'etiti ndị Department of State Service DSS n'aha mkpirisi na otu Nigeria Correctional Service n'ihe gbasara onye ga-anwụchi maọbụ jide onye bụburu onye isi ụlọ ọba ego ala anyị bụ Godwin Emefiele. Ọgụ a bidoro mgbe onye ọkaikpe Justice Nicholas Owibo kwetere na ka a na ya n'ebe n'ọnụ ego ruru nde 220,000. Ọchịchị ala anyị na-ebo nwa amadi a ebubo iji ngwa ndị na-ekwesịghị ya ekwesị nakwa egbe na-enweghị akwụkwọ ngosi ọbụla iji gosi nke ahụ. Ndị DSS na-esi ọnwụ na ha ga-anwụchigharị nwa amadi a ọzọ, ebe ndị ọnụ na-eru n'okwu na Nigeria Correctional Service na-efe isi kpakakpaka maka nke ahụ. Ka ọ dị, nnukwu ọkaiwu ama n'ala anyị bụ Femi Falana onye San na-agwa ọchịchị etiti ka onye ụlọọrụ nchekwa DSS ntụziaka ka o rube isi n'iwu nke ụlọikpe nyere. Ọkpụkpọ oku nke Falana na-abịa dịka enwechara ndọrọndọrọ n'etiti ndị ọrụ DSS nakwa ndị ogbo ha nke ụlọ mkpọrọ n'ihe metụtara ndị ga-ejide onye isi oche nke ụlọ ọba ego CBN akwụsịrị ọrụ bụ Godwin Emefiele. N'ikwu okwu gbasara ịgharamịgha ahụ, onye ọkaiwu a na-achụ nta ugwu ruru mmadụ kwararịrị otu ndị ọrụ DSS si nọrọ nnọọ n'ehihie ọcha nnupụ isi n'iwu ụlọ ikpe nyere. Ọ rụrụ ụka na n'agbanyeghị ịdọ aka na ntị nke onye isi ala Tinubu na-agaghịzi na-anabata ịkọrịta ọkpọ nakwa ịsọrịta aka nke ụlọ ọrụ nchekwa ọbụla na ibe ha, mana aka nwekwara ịlụ ọgụ ụnyaahụ n'ụlọ ikpe ebe o kwuru na ndị ọrụ DSS ahụ wakporo ndị ọrụ ụlọ mkpọrọ Ikoyi kwesịrị ka achọpụtacha ha ma taa ha ahụhụ n'ụzọ kwesịrị ekwesị. N'ozi dịka ibe ya, ụlọikpe ọchịchị ala anyị nwe nọ n'obodo Kano etoola mgbe a ga-eleba anya n'ihe gbasara ikpe onye bụburu aka na-achị obodo Kano bụ Abdullahi Kanduje ka ọ bụrụ n'abalị 22 nke ọnwa itoolu, dịka ọ kwụsịrị ndị a na-ahụ maka mpụ na arụ ime nnyocha ikpe ya, n'agbanyeghị na otu kansụl gwara Ganduje ebe Matthew Ụba na nzaghachi ya kwuru na ọ bụghị ụkpụrụ dabara adaba ka ndị a soro na nke a bụ ịma aka n'ihu ihe ruru mmadụ n'ọnọdụ ahụ adịghị mma ma otu.
ụlọọrụ ndị uwe ojii ekpughepụtala akụrụngwa app akpọrọ Police VGS Quick Emergency Report and Response Scheme nke akpọrọ n'aha mkpirisi QERRS nke ebumnobi ya bụ ịlụso ụdị ọbụla nke mpụ na arụrụ ala ọgụ n'ala anyị bụ Naịjirịa. Nke a bụ ụkpụrụ dị nnọọ aka ngwa ngwa nke ụlọọrụ ndị uwe ojii nke bụ akụkụ ịgbapụta ihe otu ndị uwe ojii si azaghachi n'ọnọdụ gbatagbata ma si otu ahụ hụ na awụpụrụ ya ọsọ ngwa ngwa n'ọnọdụ ndị dị oke mkpa. Mgbe ọ na-ekwu okwu na mgbape ahụ, onye na-arụgodo ọrụ dịka onye IGP ndị uwe ojii bụ Olukayode Egbotokun kọwara na akụrụngwa Police VGS ahụ bụkwa ihe mgbakwunye na nke wepụtabụrụ mbụ bụ CS41 MPF Rescue Me App nke na-egosi ịdị njikere nke ndị uwe ojii dị nakwa nkwudosi ike ha n'ichekwa na ichebe ọhaneze. Ọ gakwara n'ihu gbaa ụmụafọ Naịjirịa ume ka ha nabata akụrụngwa ndị a n'obi ọcha ma mesie ya ike na iji ya eme ihe ga-eme ka ụlọ ọrụ ndị uwe ojii nakwa ọrụ ha gbapụtakwa ihe nke ọma nke ọma. Enwetụrụ obere ijije n'ụlọ omeiwu echi gara aga dịka enwere ọgbakọ. Onye omeiwu na-anọchite anya Ogun West Senatorial District n'ụlọ omeiwu nke iri bụ Solomon Adeola ebola onye otu ha ebubo bụ onye na-anọchite anya obodo Edo North bụ Adams Oshimelo ịbụ otu n'ime ibo ndị otu ihe ebubo nke itoolu na ha bụ ndị buru ego gba ọsọ dịka ha nọrọ n'ọrụ ma gbaa ụkwụ eru ala. Ọ bụghị naanị nke ahụ na ha bụrụ ma oche ma ụfọdụ ihe ma ụfọdụ akụrụngwa ma agba ọsọ. Adeola kwuru na Oshimelo emefeela ihe oke site na okwu ọnụ ya. O kwesịkwara ka ọ rịọ ndị omeiwu nke iri arịrịọ pụrụ iche. Onye Chief Whip Ali Ndume chọrọ ka ọ bata n'okwu ahụ ka ọ bụrụ ụka dịrị n'ime ụlọ, ma nke ahụ bụ nke ndị otu ha kwuru na mba nke ha agaghị enwe isi na ewepụta ya na mbara ka onye ọbụla nwee ike tinye ọnụ na ya bụ okwu. ụlọ ọrụ na-ahụ maka ntụliaka n'ala anyị INEC n'aha mkpirisi ekwuola na ya ga-anọgide na-eso ndị aka ji oke na ntụliaka enwe ntụgharị uche n'ebe ọ metụtara ịkwalite ịma mma nke usoro ntụliaka n'ala anyị abụ Naịjirịa. Onye isi oche ụlọ ọrụ INEC bụ ọkammụta Madu Yakubu kwupụtara nke a na nnọkọ nke bụ nke nyocha nke ndị ndọrọ ndọrọ ọchịchị otu pati dị iche iche na-enwe n'otu esi eleba anya na nhazi nke a haziri ntụliaka nke afọ 2023 zuru ala anyị ọnụ. O mere ka amata na n'oge nnọkọ ahụ bịara na njedebe na mpịakọta ihe ndekọ ka a ga-ahazi nke ga-arụ ọrụ dịka ihe nduzi nke iso ndị aka ji oke n'iji legide anya na nzọụkwụ ndị dị oke mkpa ekwesịrị iwere maka ọdịnihu nakwa usoro ntụliaka nakwa ihe ndị ọzọ nke metụtara ntụliaka. Ọchịchị obodo Abia apụtala bịa kwuo ihe bụ ebumnobi ha n'ihu n'ihe gbasara ihe ọbụla gbasara ekwu ndị larala ezumike nka ụgwọ na a ga-abụ ihe a ga-agbapụ ya ọsọ ọsọ mee ngwa maka eme ngwa emeghara ọdachi ka ha kwuru nke na ọ ga-eru pasentị 100 ruo ndị niile bụ ndị larala ezumike nka n'obodo Abia. Mgbe Maazị Prince Oke Kanu bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na omenala nọrọ na-agwa ndị nta akụkọ okwu n'ihe ha metere n'ọgbakọ Executive Council ha mere na obodo Ụmụahịa, ọ rịọrọ ndị larala ezumike nka ka ha biko nwetụrụ ha ndidi maka oge ha gbuturu na-ekwu ha ụgwọ n'oge na-adịghị anya na ha ga-eme ihe kwesịrị ka ha mee. ndị ọrụ ọchịchị kansụl achụrụ na steeti Abia na-arịọ gọvanọ steeti ya bụ dọkịta Alex Oti ka o weghachi ha n'ọrụ dịka nnyocha ndị ọrụ nke na-aga n'ihu na steeti ya ka na-aga n'ihu. Arịrịọ a na-abịa nke sitere n'aka Chimereze Nwamkpa onye kwururu Rose FM okwu na-ekwu na ha ka bụ ndị ọrụ ka nọ n'oge eji ele ha ule n'ọrụ bụkwanụ ndị ewere n'ọrụ nke ọchịchị nke ụlọ ọrụ kọmishọn ọchịchị kansụl mere n'afọ 2019 mana achọpụrụ ha n'afọ 2020 naanị ka ha natara ụgwọ ọnwa
11 bụ nke kụrụ ọnụ na ọnwa Nọvemba nke afọ 2020. Ọ kwararịrị n'ụlọ ọrụ kọmishọn ọchịchị kansụl wepụtara aha ndị ọrụ dị 250 ewere n'ọrụ ọhụrụ nke na-ebughị aha ha ka emechara nnyocha. Ka o si na-adị, o kwuru na ihe karịrị 1,000 mmadụ ndị ọrụ ọchịchị kansụl achụrụ achụ dịka akụkọ ndị ọrụ ahụ na-enweghị ihu nke gọọmenti steeti Abịa chọpụtara na-ebo ebubo na akwụsịghị ịkwụ ha ụgwọ ọnwa ka atụchakwara ha. Rose FM chọpụtara na ọchịchị Okezi ikpeazụ chụrụ ndị ọrụ dị 4,000 ka akwụrụ ha ụgwọ ọnwa nke ọnwa dị 11 n'ihi ebubo nke a na-ebo onye isi oche nke ụlọọrụ kọmishọn ọchịchị kansụl bụ Chief Okezi Ụgbaja na o megheriri ya ihe n'akwụkwọ nke eji wee ndị mmadụ n'ọrụ. o deberela ugbu a n'obodo Abịa karịsịa na mpaghara Aba. Ugbu a ozi na-eru anyị aka na-eme ka anyị mata na ndị ojii egbe eli ozu egbuola ndị uwe ojii 2 n'uhudachi Tuesday bụ echi gara aga. Rose FM chọpụtara na nke a mere na njikọ ụzọ Samek bụ ebe a maara amara nke ọma n'obodo Abịa. Ebe a ụzọ a jikọtara ma ndị oji ụkwụ aga ndị ọbịa bịara ịzụ ahịa n'ọdụ ahịa akpụkwụ ahụ bụ Old Express Area International Market. Ọ ka bụkwa otu ebe ahụ ka a na-ekwuo na ndị oji akpa eli ozu gburu mmadụ 4 n'ọnwa 4 gara aga, bụkwanụ ndị nọ n'ụgbọala bọs. Nke ozi na-aga n'ihu na-eme ka mata na ndị a dịka ndị bụ ndị ọnụụtụ n'obodo Abịa. Ndị a nyere ha gara n'ihu ịgba ụgbọala ahụ ọkụ. Ndị uwe ojii nọrọ n'ọrụ mgbe oji egbe aga nyere ihe a na-esenụ ma bụrụkwa egbe ndị uwe ojii a ripụ mbọmbọ ọsọ. Ebe ndị uwe ojii ahụ nwụrụ otu mgbe ahụ agbara ha ọnụ egbe ahụ na-etufughị oge ọbụla. Okporo ụzọ ọwa 2 nke na-aga Bende dị n'isi obodo Ụmụahịa ka a kpọchiri taa dịka ndị ọrụ nke ọchịchị kansụl Ụmụahịa North nke steeti ya na-eme njegharị iwe n'ihi ebubo a na-ebo na akwụbeghị ha ụgwọ ọnwa ha. Ndị ọrụ a iwe juru obi ndị nọchiri ụzọ Bende ahụ na-abịa Towa Junction n'oge njegharị iwe a na-ebo ebubo na ha anatabeghị ụgwọ ọnwa ha, nke ha kọwara na ọ bụ ya mere ha jiri nọrọ nnọọ n'agụụ nakwa ihe isi ike nke ego. Ha rịọrọ gọọmenti steeti Abịa ka ọ kwụọ ha ụgwọ ọnwa na ha abụghị ndị ọrụ nke na-enweghị ihu. Ndị ọrụ ahụ gbachiri ọnụ ụzọ ámá ọchịchị kansụl ahụ ma ṅụọ iyi na ha agaghị agbape ya bụ ọnụ ụzọ ámá ma ọ bụghị na otu onye nnukwu onye ọrụ na gọọmenti steeti a bịara ma gwa ha okwu. N'akụkọ ọzọ, onye isi nke ngalaba ọmụmụ ihe Electrical Electronics nke mahadum nka na ụzọ Abịa Poli, onye aha ya bụ injinia Ikwunze Okechukwu Stanley, ekwuola na ọ dị mma ma bụrụ ihe ize ndụ na-adịghị na ya iji igwe jenaretọ eji mmanụ gaasị na-arụ ọrụ nke na-egwu egwu ugbu a na-eme ihe. Mgbe ọ na-ekwu okwu banyere ịrị elu nke iji igwe jenaretọ na-ejibu mmanụ patrol eme ihe nke agbanwere ugbu a ka o ji weze mmanụ gaasị na-ewu ugbu a, ọ kọwara na nke ahụ ka dị nnọọ mma, mana ọ jụrụ ndị mmadụ ọdụ ka ha kpachara anya iji ya na-eme ihe iji gbanahụ ihe mberede ọbụla. Igbo mụrụ nze m ọzọ ka bụkwa n'oge uju akụkọ na-arụ ụzụ 101.9 FM na Alaba ka ị ka na-ege ntị. Akụkọ ndị ọzọ nke anyị ji n'aka ga-abịara gị ngwa ngwa anyị lataghachiri naanị nọsi ike ebe ahụ na-ege ntị maka na anyị na-abịa. No matter what happens, we've got you. Rose 101.9 FM, putting a smile on your face. Nnọọ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka ka fọdụrụ. N'akụkọ si mba ofesi, onye chief nke otu pati kọmunist nke mba China n'obodo azụmahịa ịntanetị na-ekwo ekwo na mba China bụ Hanzhou ka a mara ikpe ọnwụ agbagodoro mkpịsị n'ihi na achọpụtala na ikpe mara ya n'ihi iri ngarị nke nde $25 ịlụso mpụ ọgụ abụrụla isi sekpụ ntị na ọchịchị nke onye isi ala mba China bụ Xi Jinping, nke mgbịrịmgba ya na-akọọla n'isi ndị isi dị 1.5 dịka gọọmenti mba ahụ mere ka amata. Zhongyang bụ onye odeakwụkwọ nke otu pati kọmunist n'oge gara aga n'obodo Hanzhou bụ obodo ebe ide nke ịntanetị bụ Alibaba si ka e nyere ikpe ọnwụ nke afọ 2 ka jigodo. Otu ụlọikpe mara ya ikpe ịna aka azụ nke ego karịrị 100 ijeri yuan nke
na 82 bụ ego mba China bụ nke bụ agbanwe ya na nke dọla o ruru nde dọla 25 ikpe ọnwa agbadoro mkpịsị ka a na-ewetu ka ọ bụrụzie mkpụrụ ọka na mba China ma ọ bụrụ na ikpe mpụ ndị ọzọ amaghị onye amara ikpe ọnwụ a. Banyere egwuregwu, ọchịchị Dr. Alex Oti dịka ọ dị ugbu a anabatala ndị otu egwuregwu para-badminton bụ ndị soro n'egwuregwu African para-badminton ma nweta mmeri nyere ndị obodo Abịa. Mgbe ọ nọrọ na-anabata otu a nwetara mmeri na aha ọchịchị obodo Abịa, osote onye chief of staff nakwa onye na-enye ndụmọdụ pụrụ iche nyere aka na akwụgbọ obodo Abịa n'ihe gbasara egwuregwu bụ Maazị Chinedu AKK kelere ndị a maka inweta mmeri makwa imekwa nke ọma. Ọ gwara ha na aka na-achị obodo Abịa na-akwado mgbasi ike na ịrụsi ọrụ ike. Ọzọkwa bụ na o tigara n'ihu ukwu na ọ ga-akwado ndị a gamba Uganda maka egwuregwu ọzọ. Ozola ma gbacha n'akụkọ anyị nke taa, mana tupu anyị apịachie ya kpamkpam ga-ajikwanụ ntị n'akụkọ ndị gbapụtara dịka ihe n'akụkọ anyị taa. Onye isi ala Tinubu ekwuola na ọchịchị ya ga-enyefe ntọala ga-adị nnọọ mma maka ụkpụrụ banyere ndị bi na mba ndị ọzọ. Ihe ngosi mere n'ụlọ ikpe dịka ndị ọrụ nchekwa DSS jiri aka ike nwụchigharịa Emefiele n'agbanyeghị na enyela ohere ka a na ya n'ebe. Anyị mekwere ka ịmata na amaala otu onye mba China ikpe ọnwa gbadogodoro mkpịsị ka ọ dị ugbu a n'aha Michael Oni, onye chịkọtara akụkọ ndị a ma mee ka o ruo anyị aka n'asụsụ Bekee ndị tụgharịrị ma tapịara gị n'asụsụ Igbo bụ Nwada Chidimma Nmeregini nakwa m onwe m bụ Ezinne Madu na-asị gị kachi bụ ọnụ.